Otito dịrị Jesu Kristi. Anyị na-anabata mmadụ niile n'aja misa nke ụbọchị taa anyị ji eri oriri mmiri Chukwu nke emere dị nwere anyị Jesu Kristi. N'aja misa ọ maka ikene Chineke na-ayọ maka ngọzi ya n'ebe Mrs. Roslyn Odemenam nọ dịka Chinyere Ọnụakụ si yọọ. Ọ na-ayọ ka Chineke kwukwasị ngọzi ya n'ebe ezinụlọ ya nọ dịka barista Chima Okorama si yọọ. Ọ masị nye Chineke ekene maka ihe nke o bu n'uche dịka Lady Amaka Ọnịawo si yọọ. Ka Chineke gaa n'ihu na-enye ya ọgwụgwọ nsọ, na-agwọ ma na-echekwawa Sista Kameli Odom dịka ndị ụka St. Clement si yọọ. Ọ maka inye Chineke ekene nakwa ihe nke ezinụlọ ya bụ n'uche dịka Sir na Lady Silvanus Egbunam si yọọ. Ọ masị inye Chineke ekene nakwa ihe ezinụlọ ya bụ n'uche dịka Mr. and Mrs. Christian Amokwu si yọọ. Ọ masị inye Chineke ekene maka ngọzi ya na ebere ya nakwa ihe nke ezinụlọ ya bụ n'uche dịka ezinụlọ Ifebi si yọọ. Ọ masị inye Chineke ekene n'ebe ezinụlọ ya nọ maka ihe ọma dị iche iche ndị o megoro ha n'oge ndị gara aga dịka Agata Igbo si yọọ. Maka ezumike mkpụrụ obi Right Reverend Dr. Gregory Ochiagha dịka Dr. Eugene Okafor na ndị Uguri Catholic Community si yọọ. Ngwanụ ka anyị were ezi ihe ndị ọzọ na-akpa anyị wee chee Chineke n'ihu ma jikọta otu olu soro nzukọ Kristi gbasara n'ụwa niile site n'ịkpọkọ atọ n'otu dị ngọzi. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Onye nwe anyị nọnyere unu. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukaristia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị loghara elogha, onye nwe anyị mee ebere. Bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kasị elu.
Chineke eji ike niile dị ebi ebi, mgbe mmụọ nsọ dakwasịrị Jesu oge a na-eme ya mmiri chukwu n'osimiri Jọdan, ị gosiri anyị na Jesu bụ nwa gị, onye ihe ya na-amasị gị. Biko mee ka anyị bụ ndị ijiri mere ụmụ, ndị a mụrụ site na mmiri na mmụọ nsọ, na-akwadosi ike n'oku nke ịkpọrọ anyị. Mekwa ka anyị jikọọ ọnụ na-ebi ndụ na-amasị gị, site na dị nwe n'anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu, site n'ụwa tụ ụwa niile.
si n'ozi ọma dị nsọ nke Maki dere. Mgbe Jọn onye na-eme mmiri Chukwu na-ekwu okwu Chukwu, o kwusara sị, onye ka m ike na-abịa m n'azụ, onye m na-etosighị ihulata ala tọpụ eriri akpụkpọ ụkwụ ya. Eji m mmiri mee unu mmiri Chukwu, ma ọ ga-eji mmụọ nsọ mee unu mmiri Chukwu. N'oge ahụ Jesu siri n'obodo Nazaret nke Galili bịa. Jọn mere ya mmiri Chukwu n'osimiri nke Jọdan. Ma mgbe Jesu si na mmiri pụta, ozigbo ahụ ọ hụrụ eluigwe ka o meghere. Ọ hụkwara mmụọ nsọ nke ọ na-efedatasị ya dị ka nduru. Otu olu si n'eluigwe bịa sị, ị bụ nwa m hụrụ n'anya, ihe gị dị m ezi mma. Ozi ọma nke ozi elu ụwa. Otito dịrị Jesu Kristi. Ọzọkwa ana m anabata mmadụ niile na ajamisa nke ụbọchị taa, nke anyị ji eri oriri mmiri Chukwu nke mere Onyenwe anyị. Ọ bụ ajamisa anyị ji ekene Chineke na ihe ọma dum nke o megoro anyị na ndụ, dịka anyị sikwa mara. Bido n'ụbọchị echi na-abịa abịa, anyị ga-ebido oge na-adanyeghị izuụka nke mbụ n'oge na-adanyeghị na mmemme n'ụka, nke na anyị na-ekenekwe Chineke ka o si duo anyị ncha n'oge mmemme nkwado nke ọbịbịa dị nwa anyị, nakwa n'oge ọmụmụ nke dị nwa anyị, nke anyị na-apịachi ọnụ tata site na mmemme mmiri Chukwu nke mere Onyenwe anyị. Anyị na-ekene Chineke n'ụzọ pụrụ iche n'ihe ọma dum nke o megara anyị, otu o si na-echekwa anyị nchabata n'afọ ọhụrụ nke a na-agakwa n'ihu n'agbanyeghị ihe dum na-aga n'elu ụwa. Ekene dịrị Chineke onye na-echekwa anyị site na Kristi Onyenwe anyị. Ya bụ, biko lite n'elu soro m kene Chineke maka ihe ọma dị otu a nke o mere mụ na gị, inye anyị ndụ n'ụbọchị taa. Isoro m na-eto ya, ị ga-ahụ na ọ dị mma. Isoro m na-eto ya, ị ga-ahụ na ọ dị mma.
isoro m na-eto ya ị ga-ahụ na ọ dị mma. Isoro m na-eto ya ị ga-ahụ na ọ dị mma. Nwanne soro m na-eto Jizọs ị ga-ahụ na ọ dị mma. Isoro m na-eto Jizọs ị ga-ahụ na ọ dị mma. Soro m na-eto ya ị ga-ahụ na ọ dị mma. Soro m na-eto ya ị ga-ahụ na ọ dị mma. Soro m na-eto Jizọs ka ịhụ na ọ dị mma. Isoro m na-eto Jizọs ị ga-ahụ na ọ dị mma. Soro m na-eto ya ị ga-ahụ na ọ dị mma. Soro m na-eto ya ị ga-ahụ na ọ dị mma. Anyị emeriwo, anyị emeriwo. Ekene dịrị Nna onye nyere anyị mmeri, ndị mmeri. Anyị emeriwo, anyị emeriwo. Ekene dịrị Nna onye mere anyị mmeri. Anyị emeriwo, anyị emeriwo. Ekene dịrị Nna onye nyere anyị mmeri, ndị mmeri. Anyị emeriwo, anyị emeriwo. Na-edere Nna anyị mmeri, ndị mmeri. Anyị emeriwo, anyị emeriwo. Ekene dịrị Nna onye nyere anyị mmeri. Praise the living God. Ka anyị nọrọ n'ọdụ. Mmemme nke anyị na-eme n'ụbọchị taa, baptizim nke emere di nwa anyị, na-echetara anyị baptizim nke anyị, mmiri Chukwu nke emere mụ na gị. Anyị laa anya na katkizim nke a kụziri anyị, a na-akọwara anyị na katkizim bụ sakramenti nke eji asachapụ anyị njọ ekele ụwa bịa mee anyị ụmụ nke Chukwu, nke na onye ọbụla emere baptizim n'ime Kristi abụrụgo nwa nke Chukwu. Baptizim nke emere di nwa anyị Jesu Kristi, dịka isi hụ n'ịga ọgụ nke ozi ọma n'ụbọchị taa, ọ dịghị mkpa na Jesu Kristi ga-eme baptizim, mana ọ dịkwa mkpa ka ya nwa nwee ike kụziere anyị mkpa baptizim dị na ndụ anyị iji mee anyị ụmụ nke Chineke, makwa kụzikwere anyị ụdị ikikere na amara nke anyị na-esi na baptizim enweta iji bie ezi ndụ dịka ụmụ nke Chukwu. Nke na mgbe Jesu Kristi bịara n'osimiri Jọdan ka o mee mmiri Chukwu, Jọn onye ome mmiri Chukwu gwara Jesu, ọ dịghị mkpa na ị ga-eme mmiri Chukwu, ọ bụ gị nwa kwesịrị ime m mmiri Chukwu. Mana Jesu gwara ya, mba, mee m ya bụ mmiri Chukwu ka e wee mejupụta ihe edere n'akwụkwọ nsọ, ka esi otu a wee kụziere ụwa mkpa na uru mmiri Chukwu bara. Mgbe Jesu na-eme ya bụ mmiri Chukwu, anyị bịara hụ ka ihe nrịba ama dị iche si mee n'osimiri Jọdan. Ebe ahụ ka eluigwe meghere, mmụọ ozi nke Chineke wee gbadata dịka ụdị nduru wee fekwasa n'isi Jesu Kristi. Olu nke Chineke Nna wee si n'eluigwe daa, onye a bụ nwa m hụrụ n'anya. Anyị gakwuo n'ihu, o wee sị anyị, gerenụ ya ntị. Ebe a ka a nọrọ kpughere anyị atọ n'otu dị ngọzi, Chukwu Nna, Chukwu Nwa na Chukwu Mmụọ Nsọ, ebe ha nwa bịara bịa jikọta ọnụ n'etiti ndị mmadụ, bịa biri n'ime anyị, bịa biri n'etiti anyị. Otu a ka Jesu Kristi si bịa ghọọ otu n'ime anyị site na mmiri Chukwu nke emere ya bịa mee ka anyị ghọta uru mmiri Chukwu bara na ndụ anyị, nke na onye ọbụla emere mmiri Chukwu, onye ọbụla bụ onye otu Kristi, abụrụgo nwa nke Chukwu. Anyị kwesịrị ịbụzi ndị ihe ha na-amasị Nna. Ajụjụ anyị ga-ajụzi onwe anyị, kedu ụdị amara nke anyị natara na mmiri Chukwu nke emere anyị? Kedu ihe anyị ji amara nke a na-eme?
Ihe ọgụgụ nke mbụ gwara anyị gbasara nwa odibo nke Chukwu, onye nke Chineke ga-ete akara ma hụkwasa mmụọ ya, onye nke ga-eme ka ndị eji eji wee nwere onwe ha, onye nke ga-agbasara ndị na-enweghị olileanya ozi ọma, onye nke ga-enye nri ndị agụrụ na-agụ, onye nke ga-arụ ọrụ ebube dị iche iche n'etiti ndị mmadụ. Nwa odibo Chukwu ahụ abịa bụrụ Jesu Kristi, onye bụ onye isi anyị na okwukwe nke mụ na gị kwere. Anyị lezie anya na ndụ nke anyị dịka ndị otu Kristi, ajụjụ anyị ga-ajụ onwe anyị: site na baptizim nke e mere anyị na-eṅomi ndụ nke Jesu Kristi? Anyị na-eme omume na-amasị Chineke? Chineke o nwere ike lekwasị m anya ma ọ bụ lekwasị gị anya ya sị na onye a bụ nwa m hụrụ n'anya, onye ihe ya na-amasị m? Ihe gị ọ na-amasị Chineke? Nke a bụ ajụjụ anyị ncha ga-ajụ onwe anyị n'ụbọchị taa. Ọ bụrụ na omume anyị na ihe anyị na-eme anaghị amasị Chineke, tata bụ ohere nke e nyere anyị ọzọ iji wee hazigharịa ndụ anyị wee mewe omume nke na-amasị Chineke. Site na mmiri Chukwu nke e mere anyị, akpọbatago anyị n'ezinụlọ nke Chukwu. Site na mmiri Chukwu nke e mere anyị abụrụgo ụmụ nke Chineke, agbụrụ ọ họtara ahọta, ndị nchụaja nọ n'okwu eze, mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ha. Ọ bụrụ na Chineke nwetagoro anyị onwe ya, ọ bụrụ ma Chineke akpọbatago anyị n'ezinụlọ ya, anyị ga-abụ ndị na-anọchite anya ezinụlọ Chineke ka o si kwesị, ka anyị ga-abụ ndị ga-ewetara ezinụlọ nke Chineke ihe ihere? Mgbe ọbụla anyị na-eme ajọ omume, na-ebi ndụ na-ezighị ezi n'ihu Chineke na n'ihu mmadụ, ọ bụ aha ọjọọ nke anyị na-ewetara ezinụlọ nke anyị si na ya wee pụta. Marakwanụ na ezinụlọ nke anyị na-ekwu bụ ezinụlọ nke Chukwu. Site na baptizim nke e mere anyị abụrụgo ụmụ nke ezinụlọ Chineke. Anyị abụrụgo ndị kwesịrị nọ na-anọchite anya Chineke, na-anọchite anya dị nwere anyị Jesu Kristi, site n'ike nke mmụọ nsọ nke dakwasịrị anyị, wee na-ezisara ụwa ozi nke udo, ozi nke ịhụnanya, wee na-ebi ezi omume ndị mmadụ ga-ahụ ha wee sị, onye a bụ nwa Chineke, onye ihe ya na-amasị Chukwu. Ajụjụ anyị ga-ajụzi onwe anyị n'ụbọchị taa bụ: kedu ka anyị si ewere amara nke anyị natara na baptizim na-arụrụ Chineke ọrụ? Anyị na-eji amara nke anyị natara na baptizim na-ekwusa ozi ọma nke Chineke site n'ezi ndụ nke anyị na-ebi? Anyị na-eji amara nke anyị natara na baptizim na-ezisa ozi nke udo na ịhụnanya n'elu ụwa, ọ kacha ugbu a elu ụwa nke anyị nọ n'ime ihe jupụtara n'ịkpọ asị? Site na baptizim nke e mere anyị abụrụgo ndị na-abụ ndị na-eweta udo ebe ọbụla anyị batara. Anyị abụrụgo ndị ga-eweta ịhụnanya ebe ọbụla anyị batara. Anyị abụrụgo ndị ga-eme ka ndị mmadụ wee nwee obiọma ma nwekwa ihe ọchị ebe ọbụla anyị batara. Onye ọbụla bụ nwa nke Chukwu, onye megoro baptizim n'ime Kristi, kwesịrị ịnọ na-ebi ezi ndụ nke ga-amasị Chineke, nke Chineke ga-elekwasị anya wee sị, onye a bụ nwa m hụrụ n'anya, onye ihe ya na-amasị m. Ya bụ ndị nke m hụrụ n'anya, tata anyị na-eri oriri mmiri Chukwu nke e mere dị nwere anyị Jesu Kristi. Eluigwe emeghele wee gbaa akaebe, olu Chineke adaala wee gwa anyị ka anyị ga-ere Jesu Kristi ntị wee na-eme ihe Chineke na-achọ. Mmụọ nsọ adakwasịgo Jesu Kristi, ebe ọ bụkwana na anyị bụ ụmụ nke Chineke, anyị nwa bụzi ụmụnne Jesu Kristi. Ọ bụrụ na mmụọ nsọ adakwasịgo wee tee Jesu Kristi akara n'ihu ka ọ bụrụ onye na-ezisa ozi ọma, otu a ka mụ na gị si wee ketekwa oke ịbụ ndị na-ezisa ozi ọma n'elu ụwa. Ozi ọma anyị na-ezisa nwere ike ọ bụrụ na anyị na-ekwu ọtụtụ okwu, kama site n'omume anyị ka anyị ga-esi wee gbasa ozi ọma nke Chineke. Kedu ụdị omume ị na-ebi n'ezinụlọ? Kedu ụdị ihe ịma atụ ị na-egosi ndị gị na ha bi nso, ndị agbata obi gị? Kedu ụdị ndụ ị na-ebi ebe ị na-arụ ọrụ? Kedu ụdị ihe ịma atụ ị na-egosi ebe ị na-arụ ọrụ iji wee kọwara ha na gị nwa bụ nwa nke Chineke, onye ihe ya na-amasị Chukwu? Ije ebe ị na-azụ ahịa maọbụ ebe ị na-ege ihe oriri maọbụ ihe ọbụla ị chọrọ, kedu ụdị omume ị na-eme n'etiti ndị mmadụ iji gosi ha na n'eziokwu na gị nwa bụ nwa nke Chukwu, onye ihe ya na-amasị? Ihe a bụ ajụjụ ndị anyị ga-ajụ onwe anyị, ma yọzikwe Chineke ezi amara na ike nke ezi omume ka o nyere anyị aka ka ndụ anyị bụrụ ihe na-agba akaebe na anyị bụ ezi ụmụ nke Chineke, ndị ihe ha na-amasị.
Chineke emeghego eluigwe wee bịa biri n'etiti anyị. Okwu ahụ emere ahụ abịago binyere anyị. Ọ dịzi anyị n'aka ka anyị nabata ya bụ ọkpụkpọ oku nke a kpọrọ anyị site na mmiri Chukwu nke emere anyị, ka ndụ anyị bụrụ ihe ga na-agba akaebe, ka ndụ anyị bụrụ ihe ga na-ewetara Chineke ọṅụ, nke na Chineke lee anyị anya ya wee sị, onye a bụ ezi nwa m, onye m hụrụ n'anya, onye ihe ya na-amasị m. Ka anyị yọzie na Chineke ka onye anyị ya wa amara, dịka o si wee meghee eluigwe wee kwuo okwu, ka o zite mmụọ nsọ ya n'etiti anyị, ka o hukwasị anyị mmụọ ya, ka onye anyị amara na gracia iji bie ezi ndụ dịka ụmụ nke Chineke. Windows of heaven are open. Power of God is here. The Spirit of the Lord is here. He will baptize every soul. Windows of heaven are open. The power of God is here. The Spirit of the Lord is here. He will baptize every soul. The windows of heaven are open for us. The Spirit of the Lord is coming down. The Spirit of the Lord is present. He will baptize every soul. Hallelujah. Windows of heaven are open. Power of God is here. The Spirit of the Lord is here. He will baptize every soul. Ka Chineke were mmụọ ya nye anyị ike nke ezi omume, ma nyekwa anyị amara iji bie ezi ndụ dịka ụmụ nke Chukwu. Ka mmemme nke anyị na-eme n'ụbọchị taa iji cheta mmiri Chukwu nke e mere Jesu, ka ọ bụrụ mmemme nke ga-ewetara anyị ike nke ezi omume nakwa ụgwọ dịrị ya site na Kristi onye nwe anyị. Ngwanụ ka anyị kwupụta okwukwe anyị n'ime Chineke. Ekwe m n'otu Chineke, nna ajọ ike niile, onye mere eluigwe na ala, na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna a mụrụ tupu ụwa tụ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si na ihe, ezi Chukwu si na ezi Chukwu. A mụrụ ya amụ, emeghị ya eme. Ya na nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu. Onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata. O were ahụ na Virgin Maria, site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate. Ọ taa ahụhụ, ọ nwụọ, elie ya. Ma o bilitere n'ụbọchị nke atọ, ka akwụkwọ nsọ si kwuo, ọrọgoro n'eluigwe, ọnụ n'aka nri Nna. Ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya, ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye siri na nna na nwa pụta, onye a na-esekpuru na-etokọrọ ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ndị nke m hụrụ n'anya, ka anyị were n'otu obi wee chee ekpere na arịrịọ anyị n'ihu Chineke, ka o zitere anyị mmụọ ya, ka ọ zaa anyị ekpere ma mere anyị ihe anyị rịọrọ ya.
maka nzukọ nsọ Katọlik gazuru ụwa niile ka ha soro Jesu Kristi onye bụ eze jụ oke ọchịchọ nke ụwa, kama ka ha were ndụ ha na-agba akaebe maka alaeze Kristi nke bụ ikpe ziri ezi, ịhụnanya na udo. Maka ndị niile na-achị achị n'ụwa niile ma ọ bụ ebe niile ha na-arụ ọrụ, ka ha na-asọpụrụ ndụ site n'afọ nne wee ruo n'ọgwụgwụ ndụ. Maka ndị niile na-achọ Chukwu na alaeze ya, ka ha nwee ike ịchọta ya site n'ụzọ nke nwa ya Jesu Kristi onye bụ ụzọ, eziokwu, ndụ, isi mbido na isi ngwụcha. Maka ndị niile a na-echeta na aja mista nke tata, maka ihe niile ha bụ n'uche, ka Kristi onye ji ike niile nụrụ ekpere ha ma mezuoro ha ihe niile bụ uche ha dịka o si chọọ. Maka anyị niile na-efe Chukwu n'ụlọ ụka na ndị niile Chukwu mere ka ha bụrụ ụmụ alaeze ya, ka ha na-eso nkụzi ya niile gbasara ya bụ alaeze, nke ga-enyere anyị aka isoro ya banye n'ime alaeze a oge ngwụcha ndụ anyị. Maka ndị otu anyị nwụrụ anwụ na mkpụrụ obi ndị niile kwerenụ gara aga, ka Kristi mere ha ebere ga-edubata ha n'alaeze ya. Okwu emere arụ, ekene mara.
ekpere na arịrịọ nke ndị nke gị chere gị n'ihu n'ụbọchị tata anyị na-eme mmemme mmiri chukwu nke emere gị nwenụ, ka ọ masị gị imere anyị karịa ka anyị si rịọ site na Kristi onyenwe anyị.
ụmụnna m ka jaminunu na-achụ bụrụ ihe ga-asọ Chukwu nna ji ike niile ịnaranụ. Amen. Onye nwe anyị na-eme emume na-egosi anyị Kristi dịka nwa gị, onye mere ebere kpochapụ njọ nke ụwa. Biko nara onyinye anyị, mee ka onyinye anyị bụ ndị kwere na gị ghọọrọ anyị aja Kristi site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ekene. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi bara uru n'azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile, onye nwe anyị nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa. N'osimiri Jọdan ijiri akara dị ịtụnanya gosi nnukwu ihe omimi nke ngwụcha ọhụrụ. Ijiri ụda olu nke si n'igwe mee ka ekwere na okwu gị binyere ndị mmadụ, bịakwa were mmụọ gị nke gbadara n'ụdị nduru te Kristi nwaodibo gị ude nke aṅụrị, ka e wee mara ya dịka onye izitere ka ọ kụziere ụmụ ogbenye ozi ọma. N'ihi nke a anyị na-eso igwe ndị ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe n'aha si na ịdị nsọ ezie. O kwesịrị ekwesị otu ihe niile ikere si eto gị site na Jesu Kristi nwa gị bụ di nwenụ anyị, na site n'ike nke mmụọ nsọ ị na-enye ihe niile ndụ na-edo ha nsọ. Na ndụdụga ndụ niile ị na-ahapụ ịkpọkọrọ onwe gị ndị mmadụ ndị ga na-achụnyere gị àjà zuru oke site n'ọwụwa anyanwụ ruo n'ọdịda ya. Anyị ebunye gị onyinye ndị a oze bụrụ ụwa, were umeala na-arịọ gị ka ido ha nsọ site na mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke nwa gị Jesu Kristi onye nwe anyị. Onye nyere anyị iwu ka anyị na-eme emume inye ekene nke a na ya sị mbọsị eduru ya nye n'ọnwụ. O were achịcha nye gị ekene na otito, nyawaa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya unu niile,
Nke a bụ ahụ m nke a ga-edurunye maka unu. Otu ahụkwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya unu niile. Nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke. Ka anyị kwupụta ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Chineke nna, ebe anyị na-echeta ahụhụ nke otu nwa gị jiri gbapụta anyị na mbilite n'ọnwụ ya dị otito na nrọgoro n'eluigwe ya, ebe anyị nọkwa na-eche mgbe ọ ga-abịa ọzọ, anyị ewere obi ekene chụnyere gị aja nke a dị ndụ, aja dị nsọ. Anyị arịọ gị ka ilekwasị anya na onyinye nke nzukọ gị, were hụ n'ime ya onye enu ejiri chụọ aja nke medara gị obi maka njọ. Mee ka anyị bụ ndị na-anata na-esi n'ahụ na ọbara nwa gị enweta ndụ jupụta na mmụọ nsọ, were si na ya bụrụ otu ahụ na otu mmụọ na Kristi. Ka Kristi na onwe ya were anyị nye gị dịka onyinye zuru oke mgbe niile, ka anyị wee soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, ndị apọstụl, Josef dị nsọ, na ndị egburu egbu n'ihi okwukwe, ndị nke gị niile dị nsọ, were keta oke n'ala eze eluigwe. Ọ bụ na arịrịọ ha na-arịọ gị mgbe niile ka anyị tụkwasịrị nchekwube. Anyị ji umeala rịọ gị, o eze bụrụ ụwa, ka aja nke mere ka anyị nagidekwa na mma ọzọ, wetara ụwa niile udo pụta. Anyị na-arịọ maka nzukọ gị nọ n'ime ji ọbara ya wee gbatara gị. Mee ka ha kwụsie ike n'okwukwe na n'ịhụnanya. Nara o zebụrụ ụwa arịrịọ ndị ezinụlọ gị, ndị kpọkọrọ n'ihu gị n'ebe a. Ebere jikọọ ụmụ gị gbasara n'ụwa niile, o nna nwere obiọma. Nabata n'ala eze gị ụmụnne anyị ndị nwụrụ anwụ na ndị niile hapụrụ ụwa, ndị omume ha sọrọ gị. Anyị chekwubere iru ebe ahụ, soro ha bie na-aṅụrị gị n'otito gị ebe ebe, site na Kristi dị nwana anyị, onye isi na ya enye ụwa ihe ọma niile. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ n'otito niile, site n'ụwa tụ ụwa niile.
ụmụnna, ka anyị were ekpere nụ onye nzọpụta anyị kụziere anyị were kpọkuo Chukwu nna. Nna anyị nọ n'eluigwe, otito dịrị aha gị, ka ọchịchị gị bịa. Zọpụta anyị na-arịọ gị ihe oze bụrụ ụwa na-ajụ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta anyị na njọ oge niile. Anyị ewere gbanaha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke oze bụrụ ụwa dịrị unu mgbe niile. Leenụ nwa atụrụ nke Chukwu, lee onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma, bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke.
anyị ijirila oriri nsọ zụọ anyị. Anyị ji umeala rịọ ka anyị were obiọma gị mee ka anyị jiri okwukwe na-anụ olu otu nwa gị wee bụrụ ụmụ gị ma n'okwu ma n'omume anyị. Anyị na-arịọ gị ihe a site na Kristi onye nwe anyị.
m ekene mmadụ niile na-ayọzi ka Chineke gọzie unu, gọzie mbọ niile unu ga-agba n'izu ụka a, ka o chekwaba mmadụ niile, ka izu ụka nke a mara anyị niile mma, ka anyị zukọkwa n'izu ụka ọzọ iji fee ya ofufe site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Labanụ, misa gwụsigo.